akwụkwọ na Anambra State Polytechnic mgbakwo bụ ndị mụrụ ihe ọmụmụ dị iche iche tupu ha agụchaa n'ụdị pụrụ nnukwu iche bụ ndị a na-enye nkwado. Onye nọ ka onye jọkwa rektọ na ya bụ ebe Dr. Njideka Chikezie mere ka amata nke oge ọ bịara kpọtụrụ managing director ụlọ mgbasa ozi ABS Maazị Chris Molokwu n'isi ụlọ ọrụ anyị dị na Aroma Ọka ka ejikọta aka ọnụ n'ọlụ. Kenechukwu Chukwudi wetara anyị akụkọ. Ya bụ ụlọ akwụkwọ Mahadum bụ Dọkịnta Chikezie kwupụtara na ya bụ Polytechnic bụ nnọọ nke eguzobere na mbụ dịka ụlọ akwụkwọ na-akụzi otu esi akọ ọrụ ugbo alaka nke Igbarịamụ tupu a wee gbanwee ya dịka ụlọ akwụkwọ na-enyezi nzere National Diploma n'ihe dị iche iche gbasara ịkọ ọrụ ugbo nakwazi ọrụ aka dị iche iche. Nke ọ kọwaziri na ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ na ya bụ Mahadum bụzi nnọọ nke a na-agbanyesi ike ịhụ na ha mụtara n'opekete mpe aka ọrụ abụọ tupu ha agụsịa na ya bụ ụlọ akwụkwọ. Ka ọ na-anabata ya bụ onye isi ụlọ akwụkwọ ahụ na ndị otu ya so ya wee bịa, onye ji ọkwa MD nke ABS bụ Maazị Molokwu toro nnọọ mbọ dị iche iche ya bụ nwaanyị na-agba iwego ya bụ ụlọ akwụkwọ n'ogogo dị elu, ọkachasị n'ihe gbasara ịkụziri ụmụ akwụkwọ ọrụ aka dị iche iche, ma kwue na ụlọ mgbasa ozi ABS nke a na-ekirizi nnọọ na mba ụwa gbaa gburugburu ga-agbanyesi ike inye ya bụ ụlọ akwụkwọ nkwado otu o kwesịrị iji wee mee ka ebumnobi ụlọ akwụkwọ ahụ niile bụrụ nke ga-apụta ihe.